Anọ ụmụ ọdịnala Igbo ekene m ụnụ, kene nwoke, kene nwaanyị, kene mmụọ niile na-anara oke na aja na orie, sị ka ọmaka mere anyị niile ise. Aka m bụkwa onye nke gị, onye mgbasa ozi ọdịnala, Ugochi tubelu Oraifite. Isiokwu n'ụbọchị tata bụ ndị Igbo tetanụ n'ụla, ka anyị kwụsị iwu ndị eriri eri. Kedu nke bụ, ọ bụrụ na n'ịbụ onye Igbo ịnọ na decision maker position, ma ọ n'ịbụ onye ọchịchị, ndị ọkammụta nọ n'ala Igbo, unu ka ozi a na-adalụ. Yes, gị nwa na-ene m anya. Kedu ka unu si wee gba nkịtị ihe na-emebi unu ya bụ oke nọ n'ụlọ ewuwe mụọ n'ọgbịrị? Na ọ na-agba asụkata nke eze ukwu ekpuru nkata gwa ya okwu, onye nwụrụ ka m na-agwa. Yes, kedu ka unu ga-esi wee nọlụ na our education system, our curriculum, wee si ebe a wee rie ndị Igbo? Ịmụrụ na ebe a ka ndị ụka ọbịa nọ wee mee anyị pọpị. Kedu ka unu ga-esi wee nọlụ unu wee kwuo na onye Igbo si asụsụ n'Igbo na klaasị? Some teachers will say any vernacular language will be penalized. Unu agba nkịtị. Ịma ọ na ebe ndị ụka ọbịa si wee rie ya erie mgbe ahụ ha mere approve ka a na-akụzi CRK n'ụlọ akwụkwọ. Ọ na ịmara ụzọ a ka ndị isi anyarị si wee continue na-achị anyị, na-ekụziri anyị obere ha, mana our colonial, our leaders even during the colonial era should have insisted na whatever happened na-aga na-akụzi ọdịnala Igbo dịka course, dịka lecture. Etu esi wee nwee Christian religion knowledge as subject, etu a ka esi kwesịrị inwe ọdịnala Igbo as subject. Okay, ụmụ m na bụ ụmụ ọdịnala, anyị afọ ọsọ ha ka ha mee Christian religion knowledge na school because na enwere provision for ọdịnala as subject. Gị ka m na-agwa unu ya push wu ka e nwee ọdịnala subject, ka ọ bụrụ choice. Onye chọzi onye si na ọ bụ Christian ome nke Christian, onye nwe onye ọdịnala ome nke onye ọdịnala. A na-afọ ọsọ ụmụazị anyị bido na nwa a na-akụziri ha na Jizọs onye nwa, Jizọs nwa nwụrụ, onye nwa nwụrụ n'elu maka ihe njọ ha. Is not freedom of against freedom of worship? Anyị si na anyị na-enwe freedom of worship, mana ụmụ ọdịnala ọ na-afọ ọsọ ha ka iwu na ha ga-ete ekike religious knowledge because na enwere ọdịnala as nkụzi. Onye ha bụ injustice. Gị nwa na-ene m anya, onye nọ na decision maker, ihe ewepụta ya asị okwu ya tụnye ya pass ya na South East distance so that ga-enwe ọdịnala Igbo as course. Mgbe ị bịazi na-afọ ọsọ, ndị ugwu Hausa mere ya. Yes, anọgo m ndị ugwu Hausa mere ya maka na ebe ha n'ọyọ Islamic studies ka a akụzi. So mana ihe mụ na onwe na-ekwu bụ ka e nwee nkụzi ọdịnala Igbo. Ị bụrụ na onye Igbo, if you can fight it in your position of authority, you can push for it. Our ancestors will never forget you. The history of ọdịnala Igbo will never forget you. Ụlọ ụmụ ọlụ a ebe a ka ngozi si abịa, ngozi ya abịagido wee flow to your children to the fourth generation. Ejikwa m ohere ekele ndị ụka ọdịnala, Guardian religion, ATR. Ana m ekele ha nnukwu iche, na-ekele maazị Nze Uchechukwu Okafọ, nyawu nwa amadi onye unu bi. Ọ gbalụ mbọ dị iche iche na ndị otu ya, ndị isi ndị hikọbara nyawa ọgbakọ Guardian religion, ndị wepụtakwuru ego ha wee gbasa anyanwụ ọdịnala anyị ikwu. Ije na Guardian religion, I'm a member too. Yes, I'm proud. Ije na Guardian religion, enwekwuru class for children class. Ọnụ na-amụ na ndị ụka ọbịa bido riwe anyị eriwe be anyị inwe ma brọka ozari ma ebe a na-akụzi katikizim si n'ụzọ dị etu a wee mindset ya our children ebe ha si wee penetrate ịmara. Then nke fọzid ha finish topia na education system. We can revive it back, we can restore it, and the only way I ga-esi wee mee one n'ịgba mbọ ndị na decision making position ka e restore ọdịnala Igbo as a subject a ga na-akụzi na primary school.
and secondary school at least. Ọ bụrụ ya, so use your position wee fight ya maka ọdịmma na-erigo ndị be anyị erigo anyị pieces, erigo anyị eri anyị pieces. So ihe niile abụ nkụzi eji wee eri ndị be anyị eri. Achọghị m ka m bịa takụrụ maka ọ bụrụ na m na-ekwu okwu gbasara ndị ụka ọbịa, ọ bụrụ onye ka m ji maka ekwu onye mgbasa ozi ọdịnala, kama ihe m na-ekwu bụ na ndị na-akwenyeru n'okwukwe nke otu chi, ndị kwenyeru na ha ga-communicate with God Almighty without ikwenye na o nwere onye nwa bịa nwụọ n'elu obe maka ihe njọ ha. Ndị na-etu a kwesịrị ka enye ha, ka ha nwee onye ọnwa nkwu okwu, nwee nkụzi nke aka hapụrụ ha ka ha na-akụzi nkụzi ha n'ụlọ akwụkwọ, ka a ga-adịzi ịfụ ọsụ nkụzi ndị ọcha anyarị n'isi anyị. Ọ gwawa ọgwụ na ka ọ ha m n'ọnụ n'ụbọchị taa, maka na agwa m ndị nziere ozi, ndị agwa m zuo ozi a ka o ruo ha aka. Ịbụrụ decision maker na-ewe prọfesọ ọkammụta mahadum, na ịnọ na decision maker, iwe ịnọ na governance, push for this thing, your name will never go unnoticed. Our ancestors na ndị ichie get blessing and their generation. Ekenekwe m ka na-ekenekwa ndị isi ọdịnala na ndị guardian religion. They have done a lot. Do you know na enwelu akwụkwọ kọwara maka ọdịnala nke ndị guardian religion, ndị isi chịkọbara, a na-akpọ nkomi. Jee jụọ esi ya, ọ bụrụ ọsọ Baịbụl wa akwụkwọ nsọ. That nkomi ahụ kọwara gbasara ọdịnala. Ọnya ka a na-agụ na ọwụ na ndị guardian nzukọ. Ha edịghị ọtụtụ akwụkwọ dị iche iche ma akwụkwọ abụ. We can do it. Igbo anyị nwere ihe niile zuru ezu n'ala Igbo, ma ọ maka na-abịa dominate anyị, colonize anyị, fichapụ history anyị, ọ dịzie ka anyị amaghị Chukwu bifo ndị ụka ọbịa abịa. Ya gazienụ. Ngwa ajụjụ ị nwere ịjụ m n'ọdịnala Igbo, ịjụọ m, abụkwa m onye nke gị, Ugochi tubelu Oraifite. Ihe eji afọ achọta na Facebook, send ya meseji ihe ọnya na-agbagharị n'ọdịnala Igbo. Anyị na-agbakọ afa nke ọma. 08057837672. Ugochi tubelu Oraifite. Daalụnụ.